Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, eke ọmanụ. Tata bụ eke. Asị m ka Chieke ketala anyị ndụ, ketala anyị udo, ketala anyị ọganiru, ketala anyị ihe anyị ga-eri, kepụ nke ga-egbu anyị, kepụrụ anyị ụchụ mmụọ na ụchụ mmadụ. Asị m ka ọmaka meela anyị ife anyị na-eme gaba. Si na anyị adị ka echi, maka na echi adị agwụ agwụ. Si na anyị azụ ka afịa, mana ya ya ana ka afịa. Si na anyị ejere obodo n'ala obodo. Nsị na onye chụba anyị ya daa, onye fụ anyị cheta nwụ ya nwụrụ anwụ, anyị si ka ọzọ nwụọ. Onye gwọọla anyị ọgwụ ya saa nọ na ọsacha ya nwụrụ. Ụta nsi kwuo ya ka ọ ga-esi dị n'ọfọ, n'afọ Chukwu na n'afọ ndị anyị ise. Aka m bụkwa onye nke gị, nwaada agbara ọma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Na-atụfughị obere oge, isiokwu m ji maka ya wee bịa tata bụ ime ọkwa banyere mmadụ imebisi mmụọ ọdịnala Igbo. Ime ọkwa, ime ọkwa, ime ọkwa. Andị nke ịbụọ bụ, ọ bụrụ na ị bụ onye tinyegola aka imeto mmụọ dị na ngwurube nna gị, ma ọ tinye aka n'imeto arụsị dị n'obodo gị, ma ọ bụ tinye aka n'ijeje mebie ihe ọdịnala dị na be mmadụ, aida n'ụdị prayer warrior, ma ọ bụ naida n'ụdị onye so wee nwelu ya bụ mmụọ, unu emetosi anya wee tielu ya Holy Ghost fire, wee fekesie mmele nsọ, ma ndị buru n'ike. Biko ka m jụgodu gị, sinsi ahụ imechalụ ya, ndụ gị ọ na-agbanwego ka ọ kazi njọ kịta? Amarọ m ka mmadụ ga na-esi aga ije without his or her shadow. Ọdịnala Igbo is our shadow, because there is no way an Igbo man will walk without ọdịnala Igbo and expect to go far in life. Nna na-ekwu ihe a na-ekwubi ya na-ekwusi ike. So ụmụ Igbo, unu emebizi na ihe ji wee gwube ngwurube unu. Ị na ya na ọtụtụ family dị n'ala Igbo kịta, ifu na a na-enwe serious setback, a na-enwe serious sickness, nyanya dị iche iche na-aya ndị mmadụ. Ụkwa na-akpọ ndị mmadụ, ife ọma bịacha ọ na-acha azụ, ọnwụ ike adị ebe niile. Maka gịnị? Na ihe ngwuru ji wee bụrụ odogwu na-emego gịnị? Emebighị ya. Ọ bụrụ na unu na-eche anya wee fụ na mmụọ dị na be unu, ma na arụsị dị na be unu, ma na mmụọ dị na ngwurube nna unu, na unu achọrọzi ya, o nwee ka esi eme ya. Biko na unu akpọzina ndị ụka ọbịa wee bata na ngwuru ma ọ bata na oku mmụọ metosibia, maka ọ na-ebu abụmọnụ na-aga generation to generation. Ayọ ka nna ya ume Igbo, maka na nke ndị mere na mbụ melụ ka some of us na-asọfa today. Mana ndị ụka ọbịa ya asị gị na chi ha bụ the best, na chi ha ga-eme nke a, chi ha ga-eme nke a, chi ha ga-eme nke a. I've never seen a case mmadụ ga-abịa were ana chụọ onye nọ chọ na, that is mmadụ abịa be gị, ị ga-anọrụ be gị nọ, mmadụ abịa be gị chụọ gị, chụpụ gị na be gị. Is it possible? Ọ bụ na mmadụ chụọ gị na be gị, mmadụ bịa be gị chụọ gị, ọ na-eme anything within your power to make sure that you recover your land and your possession. Onya ka ndị ichie anyị na-eme kịta, onya ka our ancestors na-eme kịta, onya ka alụsị dị iche iche dị n'ala Igbo na-eme kịta. Ka m gwa gị, o nwere fada mụma na-ebu arụsị n'ala Igbo a. Fada abata na be na ọ bụ nọ ngwuru ma ọ na obodo, ọ bata si na ọkwa unu si na unu achọghọzi arụsị ahụ, na-asị ihe ọ ga-eme gịnị? Ọ gbupụ onwe ya. Omegi na oburu arụsị a, unu eche na ọ na-eji etukpu ya na mmiri, ka unu eche na ọ na-eji agba ya ọkụ.
fada a na-agwa gị ihe a bụ fada dị n'ala Igbo a. Arụsị a niile ọ na-ebukọtacha na nke ndị mmadụ, o nwere ebe ọ na-apaki ya, one place ọ na-apaki ya, na-atụrụ ha nkwụ ọkụ, na-awalụ ha ọjị, na-enye ha ihe a na-eri. We human are the major cause of our problem. Maka na ife ọbụla esiri mmụọ ribe ka mmụọ ga-eri. Ụta nnọọ kịta na mbịa gbuwelu mmụọ m na ya so nkịta. Ịma na nkịta ka ọ ga na-demand. Nsị bịa na mma na-enyi ya mmadụ, ọ ga na-ana m mmadụ. Anyị nwa bụ mmadụ bụ ndị ajọ mmadụ. Anyị nwa bụ mmadụ na-emere onwe anyị ife niile na-eme anyị n'ụwa. Maka na ọ bụ na ị na-enye mmụọ ihe ọ na-eri wee na-akọmand mmụọ ga na-alụ ihe siri ya lụọ. We are here to serve them, and in return they are here to serve us. Ọ bụrụ na mmadụ pụta kịta na mee invoke mmụọ, maybe na ọ na-enye mmụọ ahụ, o nwere ụdị anụ ị ga na-enye mmụọ, ịma na mission niile ị ga na-asend mmụọ ahụ bụ ime ajọ ife. Ị mara na mmụọ ahụ ga na-apụ na-eme ajọ ihe because no command onye ahụ na-efe ya na ọ na-anụrụ onye ahụ okwu, ihe ọ bụla onye ahụ gwara ya ka ọ ga-eme. So our problem ka bụ anyị nwa bụ mmadụ and not mmụọ. Ọ bụ na unu anya afụ na mmụọ dị n'obodo unu nwere ka o si eme, unu echeke ma mbụ before onye na-agọ ya agọ bịa ma mbụ ọ na-emebu ụta nwa. Ịma na o nwere something onye na-agụ ya, current onye na-agụ ya na-efeed ya, anaghị efeed ya before. Human are the cause of their problem and not deities and our ancestors. Nya bụ fada na-ekwu okwu ya bụ okpokọcha ụmụ mmụọ a niile, o jee n'ofu ebe jee kampụọ ha, na-atụrụ ha nkwụ, na-agwa ha sị ha na arụsị kwesịrị na-protect mmadụ not igbu mmadụ. Ọ ihe a ka onye bụ onye ji ofu arụsị a kwesịrị na-eme and not ịbịa gịnị ị na-enye ya negative mission. Ọlụ anụ nwaanyị na-alụ dibịa ọbụla ma ihe na-azọ mmadụ ma ihe na-egbu mmadụ. Ịghọtago? Dibịa ọbụla na-azọ mmadụ ma ihe na-egbu mmadụ. Ihe ọbụla mmụọ ọbụla ị na-enye ihe na mission, ihe ọ command ya to do bụ ihe ọ ga-eme. Mana o nwere ike mgbe ụfọdụ o jekwuru onye ji ọfọ jide ogu, ọ na-achịkwute gị nwa command ya. Some of all these our deities, some of them packed somewhere. Some of them packed some abandoned. Gị nwa bụ mmadụ nke iji bụrụ mmadụ. Ọ bụrụ na be nna gị na-enwe ka esi mee ọdịnala na mgbe gburugburu, ewewere ọdịnala wee stand ya ngwuru be nna gị, ịpụtazi si na ijebe gị ụka wee je kpọta ndị ụka ọbịa ha emebisie ihe ntọala ndị nna nna gị ha tọrọ. Nye onwe gị 5, 6, 7, 8 years, 10 years. Kịrịkpakpa gbawa gị ntị. Iwere anya gị fụ ihe mere onwe gị. Maka na ọ bụ na family ọbụla chọọ dịka maybe na ha chọghọzi ihe ndị nna nna ha gwubelu. Maka some of ihe ndị nna nna gwubelu na ha gwubere ya maka ụmụ na ụmụ. Some of them bụ mgbe a na-eme atọ ndị mmadụ mgbe gboo. Some of them abịa gịnị wee jee kpọtuo ofu arụsị si ya, chebekwa ụmụ m. Chebekwa ụmụ m. Ekwana ka ndị iro fụ anyị. Every year anyị ga na-egburu gị ọkụkọ, maọbụ every 6 months anyị ga na-egburu gị ọkụkọ, ma egburu gị ewu. Some of them bụ ndị na-abụ ha mụọ nwa nwoke ọnwụọ, ha wee jee kpọtuo mmụọ. Gị nwa bụ nwoke bịa sịzie na ị na-eme family deliverance, ọ bụ na ọ bụrụ mmụọ ahụ karịa ịdị ndụ wee mebe gịnị wee jee family deliverance ị na-eje. Maka gịnị na ndị ụka ọbịa abịago gịnị bịa saa gị isi wee gbakwutezie mmụọ dị na be nna gị azụ. Wee kpọba ndị ichie gị evil, kpọba your ancestors evil, kpọba aja na be nna gị evil. Wee na-efekasị nonsense mmanụ akwụ na ana wee na-akọrọba ishi na-akọ na-efegharị unu ebe niile. Some of the problem many Igbo families are facing today bụ gịnị na ha gbakọtara mmụọ dị na ngwurube nna ha azụ. Go and check, go to your family, jee jụọ ese na ngwurube nna gị. Ebe a ka ị ga-anọ wee malụ na ihe na-eme gị nọ gị n'aka. Stop running from one place to ije. Ọ bụ na mmụọ ọdịnala na-enye gị nsogbu, ije egwu ọgwụ from now till 10 years to come, ihe na-eme gị ka ga na-eme gị, ego gị ka ị na-waste. Ego gị ka ị na-waste. The best thing ị ga-eme is to what? To restore those things. That is just the best thing you do for yourself. Mana ọ bụ na ka ije gwọba ọgwụ,
maka ị na-ekpote ndị ekpere ka a na-eti Holy Ghost fire, the more ha na-eti, ị na-agba onwe gị ụchụ, ị na-agba onwe gị ụchụ, na-agba ụmụ gị ụchụ, na-agba ụmụ nwanne gị ụchụ, emetara onwe n'ọtọ nọ. Ọ bụgodu sef na mmụọ na-eme ihe na-adịlọ mma, duto command onye ya na ya nọ bụrụ nyeli ya. Na gịnị ka unu ga-eme? Ọ bụ na unu decide zie na onwere ozi onye ga-efe mmụọ ahụ, maka gịnị? Duto na ọ na-emezi ihe na-adịrọ n'akwụkwọ. Gịnị ka unu ga-eme? Before unu ebupụwe mmụọ dị ụta, family niile ga-adị fully involved. Ọ bụ na nwa enwere nwa na dat ngwuru, ọsọgo ya bụrụ nwaanyị na-aza afa sọname ahụ, mụrụ nwa ahụ sọnwe ma ọ be nna ya, nwa ahụ ọ bụgodo na ọ dị ekwu okwu, unu ga-eche okwe mgbe nwa ahụ kwubere okwu, that child bido kwuo okwu, wee solusi gịnị na arụsị ya na ọchọghọzi ya, na mmụọ dị na achọghọzi. Everybody including grandchildren and great grandchildren, everybody must come in agreement na ha emere gịnị, na ha achọghọzi ya. Maka na o nwere ike unu mebi ya, unu niile si n'oke na unu abụ ndị togolu magoro ihe ụwa na-akọ, na unu si na unu achọghọzi ya, ka ihe nwatakịrị aka akụ n'aka na-aṅụ ara. Ma o nwere ka ọ bụrụ onye ahụ ka dị arụsị chọzi inye staff ya, you don't know. And so far na that child bụ nwere link and blood with that family, that child nwere right gịnị ife ya bụ mmụọ. You people, you cannot take it out without the consent of that child. So unu ga-eche ka okwu bụ okwu bifo na-eme gịnị, onye ọbụla o nwere ike unu akwụsị ịmụ nwa for 3 or 4 years, ka onye ọbụla mee gịnị, kwube eziokwu. Ọ ga-abụ gịnị, ajụọ Okeke jụọ Okorie, jụọ Mgbeke jụọ Mgborie. Ọkwa anyị ncha si na ya chọọzi mmụọ, achụọ nri ya aja ka esi achụ ya, o nwere ka esi eme ya, na ọ bụrụ ịbịa itinye Holy Ghost fire ibupụ mmụọ. Maka na gịnị, istielu mmụọ Holy Ghost fire wee bupụ ya, ọgbachi gị nkịtị. O nwere ike ịba n'aja ana, o nwere ike ịba n'aja ana ngwuru ahụ, jee biri na ana. Mbọsị ọbụla ịpụta n'ụtụ maachị ana, iburu kọs dade na-aga. O nwere ike ịba n'ukwu osisi nọ na ngwuru, ị na-anya ifu na ukwu osisi na-amịbụ mkpụrụ, ọpụtazi ọda amịzi mkpụrụ. Ọ banye n'ukwu osisi ahụ, mezi ukwu osisi ahụ na-amịta mkpụrụ bifo ọda amịzi mkpụrụ. Ịma na ụta ka ọ ga na-esi eme gịnị na ndụ onye ọbụla nọ na ngwuru ahụ, ụta ka ọ ga na-esi eme gịnị, mkpụrụ ọma onye ọbụla ga-kwesị ị na-amịta, ọ ga na-eme gịnị, na-emebisi ya. So ya bụ gịnị, na ọ bụ na unu chọrọ ime gịnị, nsi na unu achọghọzi mmụọ ma arụsị dị na ngwuru ma obodo, ogịnị onye ọbụla ma Okeke ma onye ukwu ma onye nta ga-eme gịnị, na-enwe in one agreement na unu achọghọzi ya, wee mee gịnị, chụọla ha aja a na-achụrụ ha. O nwere ka esi eme ya wee bupụ ha peacefully. Mana ọ bụrụ nke ndị ụka ekpere, o sokwa ebute ọnwụ ike dị iche iche na different families dị n'ala Igbo kịta. O sokwa ebute setback abụ na setback dị iche iche. Ihe m na-ekwu bụ ka anaba anyị dị mma, ka ọ hafụ ibu anyị nwaji aka anyị na-emetakwala onwe anyị ọtọ nọ n'elu nke anyị mere eme. Maka ndị ka na-eji eti Holy Ghost fire na mmụọ dị na ngwurube nna ha, maka gị na ha ibupụ gị ya, mana ije ekpere asị gị na ihe na-eme gị dị na ngwurube nna gị, maka mana unu ebupụ gị ya. Can't you understand that these things are spirits? There's nothing you can do. They can take any shape and any form at any given time they want. Aka m bụkwa onye nke gị Nwada Gbara Ọma Ụzọ Mmiri. Ọ bụ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ m gbasara ihe a nkụziri tata, maọbụ ihe ndị m na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ na ịchọ ka agba alụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ mmụọ, biko echefukwala, dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ya gazie.